Good morning. Don't come here. I be like here, get broom okay. If you're not ready, get back to them here. I think I'm joking here. Don't come here, get better consequence. Maybe ready, get back to them here. Sorry. Hey, therefore, 25. but if for now, get better. My mom came with a few taco dollar. Tadi who did you get Amusu Okeja? But if you before that, get better, Mama, who will of ma. Heart of beauty, don't allow me to block you. If you do this kind of message here, I will not take it. If you are typing, type properly. Heart of beauty, I don't want that laughter with brackets. Please, it's against TikTok rule. Okay, man, how will I back up and you have what? Yes, sir. Huh? Yes. Oh, here no no one hand. Yes. I found out. Elehi then love nobody. Him a patrol women or short time. Huh? No. I drum got he patrol women or short time. No. Then Elehi may love nobody. When heartbreaking or toto. What they going to laugh at? In well heartbreak or toto. Yeah. Mado lebu wara obi. Mother abo. Nane mada bo. Gino yemrele. Gina wa yibego meko lambo. Mba. Huh? Mba. Onye piawara obi awo onye ebe. Imo State. Iwo kwado onye ebe. I'm more in Enugu State. Iwo onye Enugu. Yeah. Okay, ya gbawa obi. Huh? Yeah. Eleghị ọ gwara gị o ji gbawa gị obi, elekwana ihe i mere ya. I just say okwu na onye ọbụla agaba n'ihu. Kwusie okwu ike ma ị ga-ekwu okwu mebute oge nga ma eme na ọkpọcha onye ọdọ. I just say okwu onye ọbụla agaba n'obi ya. Ụnụ just okwu onye ọbụla gawara onwe ya. Yes, sir. Ịkpọ ya gwa ya bebi na ya gbaghara. Mba. Ah. Ọ wụ ụtọ nshi, ọ wụ from nshi nyụrụ ka eji ama otu ahụ ị ga-adị. Gị na nwoke siri okwu. Ga-esi onye ọbụla gawara onwe ya. Nwekwana mgbe esi ada di harawa. Then ị bịara edege love nobody. Because iwe onye akpọ ọwa aka ka iji aba na be dị debere ọnụ mechie ọnụ debere ọnụ kpekwara ahụ ụmụ nwoke bịara nga abịa ịgwa m sị mba chende na-ere ihe eji esi nri n'ime ahịa dewe fon ahụ n'ala ga bili ọtọ ga ele azọ. Okay. If I'm gonna find girl ahụ iji yọọ ya biko. Enya nọrọ nga ngana mosque ahụ nọ m na-ama akpake paketịrị ụta aba eviala nọrọ nga ahụ ngana mosque nọ Chineke agbaghị ọkụ. Ọ bụrụ ihe a bụ ndị ebe a bi ebu. Nọrọ that place onye riri eri. Kwụrụ straight ọbọgụma. Lele. Gị na nwoke nwere, gị na enyi gị nwoke nwere issue. Esedi ya ndo. Esedi ya dadi gbaghara. Upon ibu okwu tilapia fish agaraga. Desi okwu ga ahụ man ro straight, kwụrụ straight na wall. Kwụrụ straight. Karaga buru okwu kroka bịa akparaga. Oke ebere agbawara gị obi. Agbawara gị obi. Lele. Iche ndị na-eko na a na-akpọ for decoration nga mmadụ nwụrụ. Baranga begwam sabawara go bia he did ha love nobody. Tonu azoge. Telero sana. Bia. Tazikira nwoke nwe ishi, nwe kesia. Tonu azoge tile ka gba go konwa bingo. Wapa aka na wall. Tonu afuma.
So gị na nwoke nwere isi nwee ike debere dọọ ka asụ shi na mmiri aṅụ pụtara ejighị eme pepe sup gasị ya m sorry ebe ị ma na ịlọvụ ya him pụtara wee ịgwa ndị mmadụ ha gbawara gị obi ma ihe eji gbagba gị obi look at eteghiri onye eletrik dọrọla mbụ look at gaa were fon wee pa ahụ tilapia fish bịa ngada bịa ịmụọla nwa ofu nwa onye ọwụ tụwara gị ime mba ọwụ ya tụwara gị ime oke onye ahụ gbawara gị obi onye kwue gbawara gị obi awụ ya tụwadịrị gị ime onye ke tụwara gị ime gịnị meziri eke gị ya na onye gbawara gị obi ka ị hụrụ sị eriri gị eri aka ị hụrụ sị eyuzuru gị eyuzu all mistake no mistake yes gịnị mere o ji wuru mistake oh my first virgin were phone na were aka gị dewe n'ihu ebe a were phone na jide n'aka gị okay ele ihe mere na onye gbawara gị obi iji ibu ya n'obi bọta onye mụrụ nwa mụọrọ otu nwa ibu ya n'obi na ọ gbawara gị obi oh my first virgin can't you know onye nke mụrụ nwa ịdọsa ataghị ya mara ma ị ga-erite ya ihe n'aka gị gaa n'afọ ime akụbakwa ya ị gara iri nri ka ị natachia ya ego ji gị gazi afọ ime akụba hefụa gị n'ọnụ na-abụ na mistake nwa bingo ha otu isi kwụ isi nnọọ ka onye akpụrụ akpụ nnọọ dewe nnọọ nga a na-abịa ekpe chaplet duwefe aka n'olu gị nọrọ saba mara nga nọ wepụ aka n'ọnụ gị udumonye ọyọ bịara ịgwa m si ime tekere na ọwụ mistake onye gwara gị sị nwaanyị teke in na mụọra nwoke nwa na ọwụ mistake ị gara na ọwụ ha gwago na onye arụ ala nwa onye arụ ala elie ya ị gara na ka ị gara igbuo nwoke ibe m ya nye gị ababa bụ ubu ya nye gị nwaanyị ike agwụwa ya nye gị agbọghọbịa kpata ma ewere akpagharị gọrịa akpa bịara gabịa agwago ụwa sọ mistake ịmụọla nwa na ọ wụọla mistake nụkwa gị ya n'ọnụ Chineke agbaghị ọkụ mistake ga spray ya isi lekwe otu ike si kọbama lekwe otu ike gị si nọ na inside ta chekofu m nta ikpu inwe mistake ị mụrụ ya nwa agara nwa nwoke ebe ị na-alụ ọvụ ya mgbe ị mụrụ ya nwa ahụ elezi ihe ị mere nwa m nọ with me gị werekwa nwa onye na-alụ ọvụ ị mụrụ nwa werekwa nwa ya dakwasara onwe ọkụ iji gwu n'otu bren unu shi hara na-ele m anya nga bụ ihu onye ayọ mbenda branga nwa nye iwe onye ebe I'm in Enugu State. Ebe na Enugu. Eziagụ local government. Ebe na Eziagụ. Ime Eziolo. Ha? Ime Eziolo. Ebe na Ime Eziolo. Ọgwụgo na. Na ọgwụgo. Onye Enugu State. Onye ebe local government. Ime Eziolo. Enwe ebe ishi n'Ime Eziolo. Obunagu. Asụara. Branga de kwa ọgụga na ego wo ikwu gamiti onye ahụ tụwara gị ma nwetakwara enweta onye ahụ ikpe gara gị miti mana ma ị ga-anafụtachi ya ego ji ya mezie mi mistake emeze ya atụwa gị ma nwetakwara dị ego enweta okay Otele gara gorie nwoke ibe mmugu nwoke ibe m anyeghị ya nwa ime ahụ ele ihe mere ije ata wit ele ihe mere na ije like ịta wit na like ya na ele ihe mere na ata wit condom
Not that was my first time that time. I'm a bemudia. My body here. Oh, your first time that time. My body here. Then on your break heart against no first person break heart. Can he manage it with him with the condom? Then on your Cuba way more on one. Get tired with that. I'm not mad now, but Nka with Nkano. Oh, you came more on one lenga no target. On Nigeria, Nenugu. I won't need more hack on or target or no log hook on a step. Mbona bia, Memunia na Yona bia. I don't agony. On a luna bank. That's a cashier trial. I hear many Jabapane, we na for Tasha Konaka. Akiga female. So cashier won't yet try. Egari may withdraw while. Get home bank, Yanga number gas up Brunera. Pay paro tilapia fishing, no, Quayanga. And a bank. Oyan Botago. You don't get mega gift. Apere, boogie. You don't get catalog from this place, my friend. You take a play here. Brancapia, Yaga, your gift. Oh, Tom. Good afternoon, sir. If you don't Good afternoon, sir. if you hear in Shaya, fuck up here in Shana, I chop that touch from you. I chop that touch from you. It therefore let 23. it is 23. Let him out woody. Yes, let him out woody or I won't bring my bishop come more than the shop for me now. the letters. Yes, I'm bad like that. Now, going to the shop for person, yeah. About one of them, Mozzie pool, say. Bia, Mozzie pool, or more a bagaramba. Ah? The letters. Oh, yeah, will it go no mafo. Short leave, and I'll get fit. It's a worries. The second minute. Short leave. Yeah, I like it. More. I just come to about them, but so if you no interview me, do you why you know be man no be ocha? Full time one ban no time mem interview of more. Our own bishop. The letters. Let them go. You see, Cham. Ah. Will you go to Togela Mazo? I think you go to Morgan and one more. Tanukuri. Tano le wayanga. What else of ya? Kotake de no kwa kopa bata tage no konya kupotoga. Tiring officer for me. Tiring epilepsy drug. Tiring epilepsy drug. All the kichokumo pro ya kujage. Ele hit me ya manoto mana. Chineke gbakwa go kifuli grebo mma. Usona kpage. Mkporoge were nye nwoke ibe mi were ma Abuja sache anga. Go lo mesre up. Unu were anyu unu le